Ee, ee, so unu so ezi. Ee, mama m Uju na ncha niile, ana m ekele ndị ụmụnne Ozubulu Ogechi niile. Ezi nwanne gbatu, ezigbo ihe ka a ga-eji kwụ unu ụgwọ ya. Ee, ọkwa unu gọrọ abụghị bad one. You will go to grow in peace in Jesus' name. No, thank you very much. God bless you all. I hope you. I don't know. Yeah, my email. I'm sure. I'm sure. I'm sure. Okay. Biko, nwa m nwa puku na isi. Onye nwe anyị bụ ọgụ. Ezigbo enyi bụ na nde. Nwunye ya dịwara dị mma. Bido na papa anyị na papa anyị bido ka mma. Adịrị agawa. Mụ na aga n'owu siri. Enweghị nke ọ bụ ọ na-abụ. Enweghị nke mkpọrọ a na-abịa. Enweghị nke ọ kpọrọ m na-abịa. Ọ na-agba m anya mmiri. Ọ bụ nke ma ọ bụrụ maka pụ na pụ na-ekwu maka ya. Ọ bụrụ na ikwu na-adị ya. Ma biko, ana m asị unu bido ka anyị nwere nwaanyị anyị kọwara mụ na ọga m mụ na ihe niile tinye akwụkwọ ike ma mmiri nwa mmadụ na niile anyị na-ekele m. Onwe ya ka akwụsị abụghị taa. Ọ bụghị taa nwa m. It's over 40 years, going to 50 years. Nna, and you kept that friendship till today. Ọsọ ihe ka ayọ biko. Ebere kwere bụ na awụ na barakwu anyị. Biko na nwụrụ anyị nọtakwa. Ụmụ ya nọtakwa. Biko, ọzọ ịkwa agwa anyị bidokwa ebe ọ. Ọgwụkwa dị nkọbata nkọbatakwa. Ọkwa anyị na na-enye gị mkpụrụ anyị kwuru ike ihe aka ihu. O nwere mkpụrụ obi ya gbasara anyị na ịgbazitoro anyị. O nwere ihe nwa anyị chekwa ihe nwa ọ ga-agwụ. Mana ọdịdị mma anyị kọntinu bụ ọbụ ya agwụ agwụ. Tupu ka anyị na-ekele ekele ndị ezinụlọ, ekele ụmụnne m ugbo wee bịa. Chukwu gozie ụzọ. Ezigbo ebe anyị ga-afụ ya bụ ụgwọ anyị Jizọs name. Sorry.